ụlọ ọrụ eti na-ahụ maka ọdịmma ndị njem okporo ụzọ awara awara Federal Road Safety Corps FRSC ngalaba Anambra State emego ka amata na ha ezipugo ndị ọrụ karịrị 210 iji kwalite njem siriri-werere nakwa njem awele n'ime oge oriri mmemme ndị ụka Alakuba anọ n'ime ya ugbu a akpọrọ Idel Kabri. Ụlọ ọrụ FRSC na-akọwa na ya bụ atụmatụ malitere n'abalị 25 nke ọnwa Mee kwụsị n'abalị 31 nke ọnwa Mee afọ 2026 ga-agbado ụkwụ n'ọrụ ijikwa mgbanwe ụgbọala na-esote oriri mmemme ọbụla. N'ozi wepụtara ya ndị nta akụkọ, onye sektọ kọmanda ụlọọrụ FRSC Anambra State bụ Bridget Ashihuno kwuru na ha ga-anọkwazi n'ime oge ahụ kụzigasịarị ndị mmadụ ọtụtụ ihe mmụta, benata ihe mberede okporo ụzọ awara awara na mmerụ ahụ, kwalite njem awele na ịgbata ọsọ enyemaka n'oge ọdachi ọbụla. Ashemoho kwuru na ụlọọrụ FRSC ga-etinye akara ngwa dị iche iche na iji hụ na ọ gara nke ọma na-enweghị nsogbu ọbụla, tinyere na ebe ha ga-agbadokarị anya gụnyere okirikiri Bridgehead Onitsha nakwa ebe ndị ọzọgasị kacha mkpa esi abata Anambra State. Onye kọmanda ahụ kpọkuru ndị ọkwọ ụgbọala nakwa ndị mmadụ ndị ọzọgasị na-aga n'okporo ụzọ awara awara ka ha na-erube isi n'usoro iwu na-achị njem okporo ụzọ, sepụ aka na akparamagwa dị iche iche na-ebute ọdachi, bịakwa na ebube ọdịmma na nchekwa onye ọbụla ụzọ.